Igbo asụ oyibo adịghị mma. Lee anya ka ịhụ ihe na-aga ebe a. Lee anya ka ịhụ ihe na-eme. E nwere ka o si dị. Ọ na-awụ ihe mwute na ị ga-ahụ nwaafọ Igbo, ezigbo nwaafọ Igbo, ọ na-asụ asụsụ ndị ọcha. I lee anya na onyonyo na ị ga-ahụ na ndị ọcha, asụsụ anyị ka ha na-amụ ya amụ. Ọ pụtaghị na ha mụchaa ya, ha hapụ asụsụ nke ha wee na-asụ nke anyị. Mana anyị nwa, anyị mụchara nke ha, hapụ asụsụ anyị, asụsụ eji wee mara anyị, hapụ ya na-asụ nke ha. O kwesịrị ekwesị? O kwesịghị. O kwesịrị ka anyị mara nke a, ka anyị buru ụzọ mụta asụsụ gị, sụwa asụsụ eji wee mara gị. Ịsụchazie ya, ị nwere ike na-asụ. Ịsụ oyibo abụrọ ihe ọjọọ, mana buru ụzọ mụta asụsụ eji mara gị. Ụfọdụ n'ime ndị Igbo amaghị asụ Igbo cha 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 cha, mana ha ma asụ oyibo ofuma ofuma. Ha na-asụta, ha sụọrọ gị oyibo nga. Ee, hey, buru ụzọ mụta asụsụ eji wee mara gị. Lee anya na onyonyo ka ịhụ ihe na-aganụ, ka ihe otu ndị ọcha si asụ asụsụ, ka ihe otu ha si amụrụ asụsụ Igbo anyị. Asụsụ Igbo dị ụtọ. Asụsụ Igbo, ọ na-atọ ụtọ nnukwu. Asụsụ Igbo na-atọ ụtọ. Asụsụ Igbo na-atọ ụtọ. Ụmụnne m, bịanụ ka anyị sụwa na asụsụ eji. Ọ pụtaghị na ya ga na-asụ oyibo, anyị ga na-asụ sụpịrị sụpịrị, anyị ga na-asụ ya, mana ka anyị buru ụzọ sụwagodu nke ahụ, ka anyị sụwagodu nke ahụ eji wee mara anyị. Ee, ka anyị sụwagodo asụsụ ahụ eji wee mara anyị n'Igbo. Igbo, Igbo wee ezigbo asụsụ. Ọ na-atọ ụtọ ịsụ Igbo, ọ na-atọ ụtọ na ntị. Amaghị Igbo. Try, you small. You remain small, you try, you try. Nwata na-ata akara na-ata ego ya. Nwata na-atara na nwata na-ata na akara na-ata ego ya. Hey, you get it, but you get it just remaining small, it's small. Say, okay, I say, okay, I say, okay, say, nwata na-ata akara na-ata ego ya. Can you please repeat it? Nwata na-ata akara na-ata ego ya. Nwata na-ata akara YK ya. Okay, let me give you guys the simple one because I want you to win. Okay. You are like Kuya Willie in the Philippines. Agbụsị gbuo otele, otele amụrụ akọ. Can you please repeat? Agbụsị gbuo otele, otele amụrụ akọ. Agbụsị gbuo otele. Then Agbụsị gbuo otele, otele amụrụ akọ. Otele. Asibut asib asitib. Can you please repeat it? Last one. Not Cebu. Agbụsị gbuo otele, otele amụrụ akọ. Cebu otele. Oh, I forgot the next. You forgot? Okay, you know, in my country there's a man called Flavor, and Flavor is a celebrity in my country. He can sing very well with a nice voice, and he can dance very well. Okay, so he say Flavor na-agba egwu, na-agba egwu ukwu. Flavor na-agụ.